ụtụtụ ọma na ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile aka na eri rahụrụ ụra n'elu akwa ndị na-anya dị iche iche ma kulikwe ụtụtụ a na ndụ na-ahụ isi ike ya bụrụ otu ahụ ka otuto na nsọpụrụ dịsịra Chineke anyị bi n'eluigwe na aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ihe m ga-ekwu n'ụtụtụ a bụ ihe gbasara ụmụ nwoke ndị aka na-apụkarị mgbe ọbụla ịkụ nwaanyị ihe obere ihe nwaanyị metụ ha ọ dị ka atọghepụrụ akpa iwe ha. O nweghị ihe nwaanyị na-eme elecha anya ha ewepụ ihe ọbụla nwaanyị mere na agatụkwa ha n'obi. Ọ na-agụ ha mgbe ọbụla gbuo onweghị ihe ọzọ ha chọrọ ịma na-abụghị gbuo zọgbuo. Nwaanyị ọbụla kparịrị ha ma sayepụrụ ọnụ kwuo okwu na-adịghị ha na-ahụta ya na onye ha ga-elefere anya, ha ga-achọ ụzọ ha ga-esi bie ya aka n'ahụ. Nke a na-edu sitekwa ihe a na-esitekarị mgbe nwoke nọ na-alụbeghị nwaanyị. Mgbe ọbụla ya na ụmụ nwaanyị biribiri onweghị nwaanyị na-akparị ya laa na nkịtị. Nwaanyị ọbụla sayepụrụ ọnụ kparị ya ma ọ gwa ya okwu, ele ya anya ọkwa ya ga-ebu ụzọ wee gwa onye ahụ ma ọ kpọọ ya iyi nke ahụ kpọgbara ya ọ bụrụ nsogbu. Ha anaghị achọ ịma ụlọ azụ ihe ọ ga-apụta ma ha ebicha nwaanyị aka n'ahụ. Ha na-emegide ihe arụkwe mgbe ha lụrụ nwaanyị ha were banye n'ọlụlụ di na nwunye, nke pụtara na nwaanyị ọbụla ha lụrụ onye ahụ nwekwara nsogbu maka na nwaanyị agaghị ekwu okwu, ọ gaghị ahụ ọnụ, o wee bụrụ na ha ewee bilie dịka di na nwunye, wee bụrụ na ha wee bikwụta. Ma ọ bụrụ ya mgbe ọbụla ọgụ na mgba site na ọnwa ruo na ọnwa, nwaanyị ga na-enwe mkpa dịgasị iche iche site na ihe otiti di ya tiri ya. Ụfọdụ n'ime ha na-amụ nwa hụra machie ha ntị anaghị anụkwa ihe. Ụfọdụ n'ime ha na-enwe ntị ike site n'ụra na ihe ọkụkụ nke onye ha kpọrọ di ha tinye ha n'ọnọdụ ya. Mana Chineke bi n'eluigwe na ihe niile ọ gaghị abụ nwoke na nwaanyị nweta obere okwu ọpụta na a ga-azụgbu. N'elu anya ahụ ọtụtụ nwoke na-eme otu ha anaghị apụ n'ọha lụọ ọgụ. Ha nọ n'ọha nwoke ibe ha kparịwa ihe ọzọ ị ga-anụ bụ mgbara ekwensu ọsọ ara anaghị akpa mmadụ na otu ya bụ ihe ị ga-anụ n'ọnụ ha ma ọ bụ etiti ha na nwoke ibe ha nwee ihe ọbụla ha nghọta. Mana ha si ha n'ebe ahụ pụọ laruo n'ụlọ anaghị agbakwara ekwensu ọsọ. Nwunye ha mepụ ha n'ọnụ na ọ sara ha okwu ya nata ya na ntie bụa. Mgbe ụfọ ọwụrụ nkụpụ anya, mgbe ụfọ nkwubi ọnụ, nkwupụ eze, ụdị ihe otiti dị iche iche ka ha na-enye onye ahụ ha kpọrọ nwunye ha. Mana ha pụọ n'ama ha anaghị alụ ọgụ, ha echekwa onwe ha. Ịhụ ha n'ama esi onye nke ọ naghị ekwupịa, mana ọ pụọ ebe ndị ọzọ nọ dịka ụmụ nwoke ibe hụ ebe ọ na-alụ ọgụ, ebe ụmụ nwoke ibe hụ ebe ọ nọ dịka atụrụ, ọ naghị ekwu ọ naghị ahụ ọnụ. Ebe a ka ị ga-ahụ ya ọ nọ ji, o nweghị onye ọbụla ị ga-anụ ya na ya na-abụ. Ụmụ nwoke na-eme otu a kpachapụrụ onwe n'anya. Ọ bụ n'ala bekee nwoke na-etikarị nwaanyị o nwere ụdị ara a na-asị pụrụ onye ahụ, o nwere ụdị ara a na-asị na onye ahụ na-ayị. Mana ichekwa onwe gị nwoke a na-ejikwa n'ihe eji. Onye ọbụla sị na ọkpọ ka ya mma na ị na-ama ọkpọ, ị ga-ebu n'ụzọ tiwe akpa aja. Ticha akpa aja echekwa onye ị ga-etigbu abụọ nwaanyị ọ nwoke ibe gị. Ị pụọ n'ezi eme gị na-etu onye aga anya ofu ọkpọ ka mmagodo ebe ị ga-alụ ọgụ ahụ ruo. Ọ bụghị n'ebe nwaanyị nọ sọ ike nwoke na-adị, ọ bụghị n'ebe nwaanyị nọ bụ ebe nwoke kwesịrị izipụta na o siri ike. Nwoke enyere nwoke obi ndidi, ma nwoke ọbụla ịhụ na-enweghị obi ndidi ma o sighị na ihe gbasara nwaanyị laa n'ike, ihe gbasara nwaanyị egbuo ya. Ụjọ nweghị ebe nke ọ dị mma. Ya mere onye ọbụla ya na nwaanyị na-emekọ ya kpachapụ anya. Isi na isiri ike na ị naghị eji nwu ihe mmadụ mere gị, si n'ebe ahụ ị na-arụ ọrụ ma ebe ahụ ị na-eme ihe ọbụla ị na-eme si lụrụ ọgụ. Ọ bụrụ na nwoke ibe gị ka gị na ya na-alụ na nwoke ibe gị tigbu, nke a kacha mma. Ka ghara ịka akọ na ọ bụ nwaanyị ka itigbu, maka na nwoke ọbụla dịka nne m na-akọwara m site na mgbe m nwata, ọ sị nwoke ọbụla eji ihe gbasara nwaanyị kwuo ma na onye ahụ ndụ ya enweghị isi. Ihe ọ pụtara n'ụwa ndụ obi n'ụwa lara n'iyi.
ekwesịghị iji ihe gbasara nwaanyị wee gbuo nwoke. Nwoke ọbụla kwesịrị ịkwanyere onwe ya ugwu, kee aka ya ụdọ, ka ọ ga-abụ na nwaanyị na-akparị ọ na-ele ya anya ka atụrụ. Ọ bụrụ na ike adịghị nwoke ma nwoke akụghị nwaanyị ihe, ọ bụghịkwanụ n'isi ịkụ nwaanyị ihe ka esi ama nwoke siri ike. Ọ bụrụ nwoke lere anya hụ na ike ya anaghị eji ike efude, gịnị ka o kwesịrị ime? Ya pụọ na nwa ya na ndị mmadụ, ụmụ nwoke ibe ya, ha si n'ụtụtụ rugide ọgụ ruo n'abalị. Onye ebe eji ama na nwoke siri ike, ọ na ọ gaghị echekwa nwa aka ya. Otu a ka ọ dị. Biko ka anyị chekwaa aka anyị bụ ụmụ nwoke maka ọnwụ mmadụ. Ihe a na-ahụzi n'oge dị ugbu a bụ ọnwụ mmadụ dị iche iche. Ọ ihe na ugbu a amaghị ebe onye ndụ mmadụ nọ, gbatịpụ aka na ị na-alụ ọgụ pụọ tawa, ọ bụrụ ọnwụ onye abanyekwa na nso, maka na onye gburu mmadụ anaghị anakwa n'efu. Ngwa na otu aka ọha m n'ọnụ ka ọ dịrị anyị mma. Ihe ọ bụla anyị na-achọ n'ụwa anyị ga-enweta ya, mana ka tụkwasị Chineke obi hụ onwe anyị n'anya. Ngwa na